nwa ada chiri mma ihe dị ndụ eme kedu ihe bụ aha gị? Samuel Success onye buchi. Samuel Success onye buchi. Kedu ihe Samuel na Success na-eme n'aha gị? Kedu ihe Samuel na Success na-eme n'aha gị? Onye gụrụ gị Samuel? Go ask your grandfather. Mama gị, anyị ewerela otu. Kedu ga-akpọ mami n'asụsụ Igbo? Nyele anyị ebe a. Mma gị. Kedu ebe ị na-aga akwụkwọ? Tukwuola school ya bụ abụọ. Kedu ebe ị na-aga akwụkwọ? Na Shining Kids and Queens Modern School. Na-ekwusi ike. Shining Kids and Queens Modern School. Shining Kids and Queens Modern School. Ọ dị mma. Tụgharịa Shining Kids and Queens n'asụsụ Igbo. Kedu ihe a na-akpọ Queen n'asụsụ Igbo? Princess wee Queen. What are you saying? Kedu ihe a na-akpọ Prince n'asụsụ Igbo? Kọọrọ m ka ụbọchị gị si gaa taa. Kọọrọ m ka ụbọchị gị si gaa taa. Kọọrọ m ka ụbọchị gị si gaa taa. Kọọrọ m ihe niile mere taa nnọọ. Malite n'ụtụtụ ngwa bido ngwa. Nte n'ụra. Mbịa kpee ekpere. Mmabịa sacha efere. Mmabịa sazi ahụ. Nsachazi ahụ. Mmabịa rie nri bịa sorozi efere. Mazi. Gawa ebe? Gama school. School ọzọkwa. Ewerekwala m o. Ụwa na-akọ. Ịgama n'ụlọ ndị nkuzi. Ụlọ akwụkwọ. School bụ ụlọ akwụkwọ. Gị gara ụlọ akwụkwọ gị mee? Ga-agụmazi akwụkwọ. Mgbe ị lọtakwara kedu ihe mee? Ele ihe mere mgbe ị lọtara? Nruchi mmabịa saa. Gịnị ka ị riri taa? Pepesu. Nwa ga-egbu mgbu. Agidi na gị ọzọ. Pepesu bụ aha ewere. Look at my face. Like I could have killed a lot of people. Ịkwụdo anya ọ na-ekpu nwa nwere ga. Kedu ihe ọzọ iri taa? Kedu ihe ọzọ iri taa? Gwam. Ọ gwụla na agidi. Chọrọ ịgba akwa? Mary Rice.